Unawo yanguru egbo nawo unawo yanguru egbo nawo yanguru utoponye ne bo vogire mnanja boro woka ne no Thank you. Nde nturi wo ebe kpozapụta bịarụ Chukwu Kingdom Arụkigbo ebe anyị nọ ugbu ha akọwanara anyị mee ka anyị ghọta ga njem ekpo aza dịrị Ekponyo siboro ntem eburuku ekpogo nana ireze nana wuregbo utogworo aru nana wuregbo ekpowo nyanya ireze nana wuregbo ntebo ntiri makaku ilingo kama wono roko ekwa ba na ziena ni o kwa ekene nde o kwa ekponyo nzitie ntom jemeko yanko dịka aza kwuo o nwere ibe ekpozapuo a na-eku nturi ọwụ anyị ndị amaghị mgbe o puru beta ọ nna nna anyị wo anyị ndị pụtara pụta bịa avụ ya pụtakwa pụta bịa anụ ntọanị aga ụzọ mee ya na ụwa mbụ ụwụ aga ọ dị ugbu ọnwa na ụwa mbụ iwere tọwel aga nwanne m nwoke nya n'onu iwere dị ozi si ga were tọwel anyị onye anọ mgbe o ruru n'ebe na ọ mara na onye nwe tọwel na ọ mara na ihe okwu ya pụtara ahịa ga-aza mee ekpo gị bido den emekwa ya ị nwere ihe ọbụla ị nwere imenyetụba ya nwanne gị ewere ekpe a nyeta ụmụnne anyị ndị ọdọ from there ekpo na kewasị ya na na-apụta ebe ọbụla ọ pụtara ọza nyetụ m ka ọ zaza na unu ubi pụta n'ife oge n'ebe a ndị oge a na were chepụwa ebe niile ya na-aga maazị Okoro ụrọ usoro even ma ife ekpere ma ma ihe niile zana ndị akwoke na adịgoro ba iwe ebe ọbụla owu ibe o kwesịrị ọ maazị Okoro ụrọ usoro mgbe owu ori na ọya oke o bidoro rie n'aka bete ọya onye kwafere ihe niile n'aka mgbe ọ si na ọya kwesịrị inekọta ihe gbasara ekpo azana ebe ọya na kegbasịa onuzu uno na-adị n'obi nkịta anyị ndị mara ga eza ma enyeta ụmụnne anyị ndị ama eze ya azana ebe na puo na-aga ihe dum inu ihe kwuru gị ntụtụ oke ọsị oke ntụtụ okwu anaghị adị mma n'ụka mgbede kwa ekponyo ekponyo site ntom iburuku idiom agaza mmụọ anọ n'ọnụ ndị ochie egbe a za Akwa Ibom bụ ntọala ndị nyere anyị egbe ebe anyị za sata ekpo mgbe e wetara egbe a wụ dị mmadụ 7 wụ ịgakwa na ntiri ọrụ ugbu ọ dịghị nkume 7 ọwụ ọdụdụ anị anaghị adọkwa ugbu mere anyị ji hapụ ya ọ dịkwa ebe ọhụ ugbu ịgakwa abụọ gburugburu oru ha 7 ma ọ wụrụ Fraịde ewepụbeghị ya anyị bịa o nwere ndị anyị saịtụ gbara ekpo bịabọ wee wetaziri ihe wo anyị sa iwo mkpirisi ọkpọtọ the same thing eke ọdara na abụrụ ma obonume anyị dogbara ọkwụ ekpo ebe ọ niile ịga ọkwụ ekpo ntiriri gba ya mana amụkwa na ebe a ma atani ọkwụ ekpo ntiriri gba ya otiti ogo anyị a wo ọ dị ya
ihe ama m ndị ma abịawo ọfụrụ bete mgbibe m onwe jekwuire wụọ ntụri wetara ekpo n'arọ ntụri wetara ekpo n'arọ ndị wetara ekpo a anwụ ise gbana anyị ndị na wụrụ mụrụma ọ ụkpụrụ ihe o ziri anyị ka anyị ji tutu ugbu a anyị mere ụmụnne m a anyị na-ahagwe so that ogbeni ịna na ahụ anyị ọ ya wụ ihe anyị na ugbu a ama m ndị machi ya afta anyị ndị mmadụ ma anwụbe na anwụ kwa ekponyo nsi tentom abụrụku ibiom ekponyo ekpontirere yomekpu ise ọmụwụ eze ekpo ntụri nke nọ ugbu a ọ bụkwana gị na ọmụ tọkata mmadụ niile ma na ọmụwụ ochie karịa kama na ọkwa site n'aga ihe zadị ma ọnwụ ma ọnọdụ ọdọjikwa so n'ime ya ọyọ mere ndị ntụri ji mekata akasị na mụ ka negidegodi ọnọdụ ahụ so ọ bụkwana na ọmụ ma karịa so n'ubere nke mma obere dịka ihe ụmụnne m ndị mụ na nọ n'ebe a ugbu a kwukwara ọ agụ ka ọ za dị n'ubere mgbe anyị ndị bịakwutekwara na-aga ịza bịakwute ya ma anyị ndị gị werekwa ọnọdụ ahụ na-emekwa ugbu a na-aga n'ifu so aga ekwuru ugbu a ụwa aga ọza dị so ọ n'ọnọdụ anyị nọ ugbu a ọmụwụ eze ekpo ntụri nọ ugbu a na-achịkọta ekpo ntụri so ọ ntụri ndị wetara ekpo na arụ from Akwa Ibom na egwuregwu ndị Akwa Ibom ka ọ wee egwuregwu anyị kama anyị ruru ebe ahụ ga-aṅụnata ya aṅụnata ịghọtana wuo onye anyị ihe a na-eso anyị were ya nọta bịa dete so na-emekwa dịka anyị si kụziere anyị na-emekpụrụ n'usoro ya so ya wee nwee ike na-agakwa kwa ekponyo agụ ha m n'ọnụ dị ya Akwa ekponyo ekponzirere jomekpuse on the NTN case on the Adamazi TV okay ndị isi ndị TV ihe a wụ na-ekwu ugbu a na otu nke o si gbaa ndị nna anyị ochewo bụ ndị wetara ekpo a na ntụri mgbekwa ga na-akpapụrị ga-emeta enyi aza na enyi ya wuo za na ebe ntọ naanị ihe ndị ebe ọ na-eme ọ ya mere ejikwasị nye ebe ahụ ewere kpa nọta na ntụri bịa dewe malite isi a na-eri ji oriri ji ahụ a na-eri agụ nke ekpo aza na-eme na-agba agbagide tiri asị oke n'ebe ọwa anyị ndị n'ebe edewere ha n'ọwụ na plantation wụ ndị arụ wụ ndị nwe ntụri ahụ ayaba nke aza mee wepụta ekpo a buru ya bịawa ogo bịa dewe n'oge a wụrọta ama na ntụriri gbaa ji asị ya na aga dunata nwa ekpe na-achịta abịa ma si yes na o kwesịrị ndị plantation arụrụ gbaa ji na-ekwesịkwara ka abịa rie ya n'oge a ọ otu nke esi mee abịa si nakwa izu afọ ọsọ ọ ya mere ekpo ji bịa pụta oge a bịa nọtụrụ a na-ete na aṅụrị ugbu a nwa ekpo na ọ na-agbọrọ kasa amakwaghị ndị eji ekpo bịa amakwaghị ndị ejighị ekpo bịa dazi ndị eji ekpo bịa na-agba agbakete n'ọsọ bụ ndị na wụ ndị ikpeazụ ọkwa wụ ndị bụ ụzọ so otu nke anyị si were bụ ya gwakwa ọmọnye ekposirere ji omekpu ise
ekpu ife mbi na ma gwuru yi kan ife nne ekpo fere mbi no ama gwuru yi kan ife nne ekpo fere mbi no ama gwuru yi kan ife nne kubo ko nyene de do bo Bogo bo kai mo jen dai ringo ringo konangungo unawo yanguru egbo unawo yanguru egbo unawo yanguru otopo nyene bo bogire mnanja kokoro woka ne do use ne dai po inu otan ro monu egbo no atan inu otan ni omonu kwa egbo inu atan inu otan ni egbo isi to dai ko na sai po kene mi de po mi biko maazị anyị ga-eji opụta maka ọgụ bụ onye mbụ kwuru okwu anyị ga-eji opụta ka anyị matatụ ava gị okay kwa ekponyo ava m bụ maazị Emenike Nwafọ Kanụ nna m anọkwaghị mere maazị jiri uto m ọkwa na nna m nọ nka wụ nwa ma wụrụ nwa maazị bete ibe ọ nọkwaghị wụ nwa maazị na onwe m ụfọkwara ndị adara ndewo nna maazị biko ewute onye mpaghara enyi na-arụ abụ m nwa ndị akweke na obi nkịta Arochukwu bụghị ọdọ unu ubi anyị kwara m turi a ebe a na-asị gị na ebe ekpo azapụo ebe nke nna thank you maazị biko anyị ghọtara na ọgụ bụ onye nke abụọ kwuturu okwu ka anyị matatụ n'aha gị matatụ mpaghara ebe ịza na-arụ mụ na za Jacob Okereke nji nke onye abụ m onye obi nkịta na Arochukwu nwa ndị akweke ebe ọhụ ma si n'ọbọrọda kwuru ebe anyị zagata onwe onye nwere nkewa anyị wụ ụmụnne unu za n'ebe ọhụ rute anyị bịa binara wee binara n'ebe a ndewo maazị biko ka anyị matatụ ava nke gị nwa biko maazị Eze Ekpo biko kwa Ekponyo biko afọ m wụ maazị Nwosu Nwafọ alias Eze nke na-eri akọna m so ọmụwụ Eze Ekpe ntụrụ dịka m si kwuo mbụ awụ m nwa ndị akweke n'ime obi nkịta so unu obi nwekwana ntụrụ a dịka anyị si kwuo na ọ ntụrụ ka aiza ụkwanụ ndị nwe ekpo a na-ekwu okwu ya ndewo maazị biko ka anyị matatụ ava gị ma matatụ mpaghara ebe ịza na-arụ kwakwa ọmọnye ekposirere ibri kpap abụ nwa obi nkịta Arochukwu bụrụ nwa ezi mbụrụ ndị akweke na Arochukwu ebe nke anyị si ada ebe si rute obi nkịta wụ n'ubi anyị a na-akpọ nturi anyị si n'ebe ọdati nọta Arochukwu bịa nọtụrụzie n'ebe nna anyị wo kpupekwara anyị tatidewe ọwa otu nke anyị si mee rute ebe a bịa nọtụrụ na-enegidekwana oge anyị anya ọyọgọ nke ọzadị kwakwa ọmọnye maazị ava gị wụrụkwanụ gịnị Okoro Nwafọ yes okay dịka nke eji gaa chọọchị okay Godwin Nwafọ yes okay alias ọkpọnwụrụ oge chọrọ ọdọ Jomo of Kenya ebe anyị nọ ugbu a ha akọwanara anyị mee ka anyị ghọta ga njem ekpo aza dịrị so anyị a na-asị na Chineke ga-agọzi ha ndị echi arụ ga-agọzi ha because onye ọbụla hụrụ eziokwu kwuo eziokwu
enwenye ga-eme ya biko maazị anya na-asị biko Agụnza kọwara Adamazi TV otu ikpeazụ batarụ anyị so ukwu njibịa ukwu ngeji ala ihe ọjọọ agaghị eme unu ndị so maazị dịka agụma anyị hụtara na agụma wụ onye isi bifo eze ekpo so maazị njụtụnogo maazị ndatụ go ochie n'ebe a na ndatụ ozi ekene iwe inyetụ Adamazi TV wu onye mere ka ozi a na-agasa mba ụwa niile dị iche iche n'Afrịka. Arụ Okigbo mma mmanụ ụmụ arụ mma mmanụ ozi ekene mmenye ewu na ọganiru dịrị ya ihe ọbụla ọ na-eme na-echeta arụ mmepe ụzọ dịkwara ya ka o chetakwa anyị ndị na-aga n'ihu ebe ọbụla o tiri aka ya gaziere aka ya na-abụgburu ibeji n'aha Jizọs. Thank you, thank you, thank you. Unawo yanguru Egbo na agwụ unawo yanguru otoponye na ebe ovogide m na njọ okporo nwoke na ịdọ uche na ekwo ekwo inu ọtọ rẹ ọmọ nu. Egbo na ọtọ inu ọtọ rẹ ọmọ nu. Kwa egbo yan egbo inu ọtọ inu ọtọ rẹ ọmọ. Isi to jai ko na sai po ekwo kene mi de ekwo mi Ori ko zo ni kwa ekpo yan ozo na ibon na ozo na